In way he make you why? You make motor. Come on, aeroplane. So this motor way back here. Nah, they use and teach people. No, all these people are people who call them to drive. You see, they say, when they meant to worry. If you cry small, God will remember you. That's it. As God don't finally remember my family. Now he make I learn motor. My son don't come out to go to Igbo. So as I say, I think don't come out now. Or God don't worry them ask me to palam. Other people picking go come out. They go carry money come. As my own don't come out, but you need them because I'm a man of good heart. You understand? So make I learn motor. I don't show people where they go build the house, where they clear up. You see this guy now? Once you see this guy today, you must have to drive today. You go begin move motor today. I want to learn it in advice so that I go keep her. Once my son don't descend the car, my will be a car driver. What about meet Chief? Meet Waba. Meet Waba no mere. No, I'm going to teach you the motor now. Meet him no Burunama. Come meet him no we are Pitobi. Eleke meet Chief, meet Waba, meet Chief. Because Jimonya ga kusiri moto, get to meet. Chief, now I'm going to teach you the motor. God director. I know I like Ogologa. Okay, don't know which I'm to Kuzimoto, and when time didn't Kuzimoto Takanko. So I try maybe a boo gaba. You alone always Langa. Chief, you go teach motor. Oh, yeah? Chief. What Chief? Chief who can call Chief for you. No, your own. I know the Chief again. Him who bow chaff. You look me finish, you carry me for him. I follow you from all the way far away, distance away. So okay, now they're here all just for me to come and see on you when what could one female maternity gown? I never look orange before. I mean that we orange top before. Onye bakata machine. Onye igwe ya ga amụ moto. Onye igwe no kata nno ya amapụta bịa amụ moto. So onye na-amụ moto, onye nwere olileanya si echi na enwere ike ya zụọ moto ma na o nwere ike ga-eme taxi driver onye nda. Onye ahụ onye igwe ama ile na ihe o jikwa n'ime moto eme. Ihe m ji ịmụ moto eme. Mmụta ha na moto mgbe ihe m ji amụ ya ọ na-eji m ya amụ otu esi anya balance a ga-eji eburu ozugbo ebu maka gị na machari ala dị mma. Otu esi ebu ozugbo na buru go te panwụpa ya no they go just use am carry you with ambulance so they put you for where you no like. Now wetin make me wan learn this motor. So you dey look down on now people like you wey no believe say person feel trek today, tomorrow ingo enter motor. But that's true. You understand? I was telling you before. Yes, say person feel chop for ground today, tomorrow you go begin to chop on. That this life na meant to worry. Your own life I got worry. You those people who get me trekking Today. You hope I have tomorrow. Hope I have next tomorrow. Forever and ever. I on a trekking. You be doing when Allah. Rigide kwenala even ụbọchị a ga-adọ ha n'ime ala ha ka na-eri n'ala ọ dị mmadụ gị Egbe elu gbagbu ogu. so enwe ihe gbasara gị na emecha taa ọ dịkata njọ ya adịwa mma for everybody. Egbe elu It's not for people like you. It's not for people like you. So if I want to so peradventure now say I don't decide say I go learn motor. I go come enter this motor now. You go to show me where I go put throttle. Show me where I go put. Ke wezi okwu mkụziere gị moto taa oru echi gị kpọgbu onwe. Onye mkụziere gị moto taa echi gị nwụhụ. That's ihe ga nu ọlara gị na ọlara n'ike. Onye m ga-ebu ụzọ akpọgbukwenu n'ime moto ahụ ma moto ọwụ onye kụchile m ya otu ị ga-achọ ekụchichara. In fact, aga m eji ga igbugbu mmanụ first m ga-ebu ụzọ ebu na moto ọgụ nwa. Ngwa ka ghara ikwu ọtụtụ okwu. Ọga director nsogbu adị. Enwe mba m onye ahụ my friend so ihe mere na gawa nsogbu adị. Akwa inyere m advance. Yes. Nkụzichara ya gị nye balance. Okay, don't worry. You don't give am the money wife. Yes, now. Carry the collect your money and no learn again. Adukwa m amụ. Chief. Aduwa m amụ. Chief ihe atọ na amụ. Ma obi ya na ọ ya enyelu gị aka. Ọ ya dị mma na ịmụta ya. So mụọ ya. Aduwa m amụ. Ka ọ dị o. Nara ya ego gụ. Ka ọ dị. Nara kwa onye ego gụ. Gawa gawa nsogbu adị. Ị ga-abịa ịkụziri moto. Enyere ka advance gị nara. Ịhụrụ taa ị ga-amụ moto. Ị ga-amụ moto. Kwesị chọrọ ịmụ moto. M ga-eji trọtụ mere gị breki taa. Nkwọkwọta m sele gị. Nnọkọta m na-ele Emmanuel nna gị. Nna sele ihe nwunye m nwoke ejiri gawa m n'ote. Mgbe Emmanuel wụ mmanụ ọ nọ n'okorobịa. Ekpere nna gị kpere n'ọlụ taa. Ọsụ Chineke nna give me children wey be children. God, when you want to bless me with children with Ogugishi, children will get to head. Where be say if I come out I go see children.
Emmanuel ga we mumu mo ship ari ebo shiri gaga wete wo brashi gwagbo ye to Emmanuel nna mo muru shi kwashi ka omuru gi nwande gi mgbe no 10 15 years 20 years 30 years mudu moto ya wuru na agadi na ji ahụ n'ọcha na ahụ n'ọcha ka ị bịara ime moto mgbe onye na-eche ya mgbe gị ekwedị iche gị mgbe gị ahaala gị since o teele mgbe gị ga-ahafere gị gafere o teele mgbe gị gafere ya baa moto ba ama abanye na musere go te sha egbu ama abanye niile nata igbe 1000 ways to die yo him ga-akụziri gị taa ama abanye niile nata igbe go 1000 ways to die I go enter inside your grave now lele ụkwụ iji anya moto iche na ịnya moto nọ n'akara aka gị ihe ọbụla gbasara ihe nwere ụkwụ anọ anọ n'akara aka gị ihe ọbụla ụkwụ anọ anọ n'akara aka ya nwere ndị we ogbenye ọfichali Chineke kere gị were ụbịam ụta pentie gị lele gị nwe epe eji orange pentie gị na aṅụ ele nwe okorobịa dị mma na-eyi orange na-eyi ọcha ọwụ sọsọ ndị ogbenye na ndị ọnụ tọrịtọrị ọha ndị na-eyi orange ego timiri onwe gị eyi konkosakwara gị iwa na were sit bicycle bụ ibe gị n'isi nwa okorobịa oshi agadi nwoke enweghị ihe ọbụla a ga-ahụ gị n'ime kama nzuzuru buru buru cemetery department ya ma kụziere gote isi ahụ chinga azụzụ anụ ogbenye ọnụ ntụ ogbenye ọnụ ọjọọ ị na-achọ ị na-akụziri gị moto lee enu gitere enweghị nọ na-eji unu ga-agba moto n'ihu igwe meshin motosaịkụl ebe a nke ndụ unu jọs ụta dọrọ so ndị na-agba moto ugbo apụtawa gị so ha so asụ ndị gbaga moto ugbo gị nwoke mba aga n'ime ihe ga-agbarawa afa baga ibe iwu dibịa n'ikpe ime shrine baga into your shrine go and continue to do incantation but enweghị onye nọ na-eji unu ga-agba dị afa aka ewe afa na-asụ asụ enwe onye eji unu ga-agba ọsụsụ iwe onye na anụ ọhịa ị na-asụ mkpọmkpọ onye ji ogbenye eme iwu nne onye ji ihe isi ike eme ọnụ ka ihe arịla gị mụgba ihe isi ike eme ọnụ n'ime njin ọka Chineke nwoke mba aga gba ya gị o lere gị anya nnọọ nye gị iwu ike pụta na kọndishọn a si na-ebi ebi ruo ebi lekpe gị ihu kọndishọn ga si n'ime afọ ị ga-agbagide afọ otu ebe isi pụtara wabịa ịgba afọ ị ga-agbagide afọ otu afọ wago idiot m ga-egbu gị agwala gị nna gwa gị na-agwachi gị ka ị ga-anwụ m n'aka enweghị ihe ị ga-eme and as long as ndị ndụ n'ụwa enwe ike ihe enwe ike ịgajiri ihe ịrị ọwụ ndụ ihe enwe ike ịgajiri enwe ike ime eki ya n'ụwa bịa nya na moto bịa nya moto mgbe ga-amụ aeroplane ka ị ga-amụ na kugbe ejibi nda ejibi nda ihe na-agụ gị lekwa ihe na-agụ gị ihe ndị ọgaranya ihe ruru anyị agụwala gị ihe ruru ndị dị ka anyị agụwala gị ịnya moto kwego onye oshiri gịnị gụrụ ego ụkwụ abashi ihe m ga-eme gị baiga n'ala ili mehe ili gị baiga nwoke afa ga-agbara afa gị ire n'elu ala ị ga-aba n'ili enwe onye eshi unu ga-elu lele bama akpọgbu obi ga n'ime moto mgbukwu onwe gị nwoke na-akwa ọka ihe ga-amụ otu esi abanye ga n'igbe ozu onye alịbọ otu esi abanye n'igbe nwoke alịbọ onye alịbọ ị na-akwa ọka ibukwe njin ọka kamala ọzụzụ mapịakwa gị anya ijikwe m atụ mgbere ka mba gị igbuo m ịkụziele m otu esi kama ị ga-enye m gị breki nọ gị iji m nga tọrọtọrọ nọ m ti gị ekpogbuo onwe m enweghị ihe kọrọ gị n'akpa akpọgụ nwa aba gị na-ezizi onye a mụtara nwa si ya te lecha anya ma na-elecha ihe ọ ga-aba nwa ya wụrụ nwa aba a ga-aba ịga gị na mmiri ndị ma abaghị gị na mmiri ncha ba ịga gị otu ebe ịga ka ji akwụ gị kpọ m onye oshi idiot ịbịara iji m eme mejikọs eyiri gị blanda ful ịbụ moto na-enweghị rejista moto a na-agbado pepe ya agba moto gị onwere INEC official listing unu rigicha na elekshọn rigicha ya ọka ahụ ezutụrụ ọnụ ihe ị bịaziri ugbu a wee isi moto m ga-esi ya ịrụ nna m ụlọ elu dakwa ogwe rie shi idiot onye ọbụla you think say poor man go remain one place God make am say this one go chop today the other person go chop tomorrow but for your mind you think say na only una dey do am for because it's a trap engine eji akwa aka